Emana, I don't come again now. One man. Emana, we call unu, my fans. Agwa m unu si unu na ihe nna alụzi sọsọ maka ejenti sọsọ ejenti ka nna alụzi like ọ bụ na ekwensu na alụ ejenti a naanị ihe a ga na-akpọ ya bụ agent of darkness maọbụ agent of lightness ịghọtago so mana ejenti nke nna alụ bụ agent of lightness nke na ọganilu light ọganilu ịghọtago so ị na-anya ebe a kịta ewe biznes nji bịa ị na-anya ebe a maka ndị na-akọ ugbo maọbụ ọ bụ na ndị landlord ọ bụ na o nwere onye jigo ụgwọ maọbụ ọ bụ na o nwere onye iyelu empty land ka ọ lụọ something o nwee bụ na onye ahụ adịghị eme ọfụma na ọ da akwụkwọ ụgwọ i wee chọrọ ije kwalishi onye ahụ na-arụ enwere m serious business now ị na-anya now ị ga-afụ Caterpillar dị ebe a ihe a bụ Caterpillar ego Caterpillar 1998 ịghọtago na-anya ị na-anya ebe a ị ga-afụ ihe ede na dis Caterpillar efuru ebe a now achọrọ ile dị Caterpillar so mana ọmụwa bụ ejenti na-afụ maka ya otego ọ pakịrị ebe a so achọrọ onye ga-ego ka ọ bịa goe ka ọ pala ya anyị nidiri shift n'ụzọ anya ka ọ afọ ị na-akọsụrụ anyị go slow ịghọtago so anyị chọrọ ile dị Caterpillar ọ bụrụ na ị dị active maọbụ na o nwere nwanne gị chọrọ ige maọbụ na ị chọrọ igo dị Caterpillar ịghọtago ide m n'igwe ozugbo ịbakwa ụgwọ ka ọ bụrụ nke gị ọ gara akwa ọnụ sọsọ ya na-ele sọsọ 15 naira ịghọtago sọsọ 15 naira igo ya ọ bụrụ nke gị onye ọbụla mana ife garala ọnụ kịta anụnwa ịghọtago ọna ọ bụrụ maka Caterpillar ọ dị very cheap so ọ bụrụ na ị dị nkwadobe ime ka mmalụ ka elee ya ozugbo ka ọ bụrụ nke gị kpam ịghọtago ka ị were ga kọba ugbo ma ịlaịka egale dị stade Caterpillar na company gị na ndị company a na-alụ ịghọtago ka ọ bụrụ ya kpam